ije ha ka ego iji malụ wetu o nwere ụmụaka ugwe ma mgbe eri asụsụ mgbe ogo ma asụ la asụsụ Igbo gaa n'iru ha jee kpata ego enwere ndị dị je kpata gbuo ego n'ụzọ akwụghị ọtọ ha lata ha ebukachi ego mana oge ha gbara azụ ibe ha dachie nwa mgbe ụlọ adụla ibe ụmụ nwa mgbe adaga onye hijelu kpaa ego hụ n'ụzọ akwụghị ọtọ ibe edodachie eji aha ka ego mma ọhaneze nọ ebe a ihe m ga-akọwara unu bụ na eziokwu bụ ndụ ihe ndị si na eziokwu ka ego bụ na mụnwa na onwe m bụ afịa ka m na-azụ afa nwa bụ eziokwu bụ ndụ a na-eji ya na-ebutere m ahịa n'ebe dị iche iche and o nwere onye m ga-erikwa na-eji ya o nwere nke bere m ahịa n'ọgwụ ọ maghị onye mba amaghị m onye ọ bụ mana afa m ka ọ nụrụ obodo abịa bunye m si m senderi ya ego wee senderi ya ego ma m ebe ọ nọ Lagos nọ Ọnịcha mụ amarozi ebe ọ nọ mana esendegoro m ego ha maka na mmadụ si ahịa gakwuo onye a na ọ mara ego ọ bịakwutekwana m nwere egwugwo ego ya senderi ya na ihe dị iche iche ma ebe m na-azụ ahịa n'Enugu onye ọbụla ahụrụ m na-ebunye m ahịa si m gaa ree na ha amaghị na m amaghị ego ha ndị eziokwu adị m eri ego mmadụ so ogozidi ya na eziokwu bụ ndụ n'ezi afa kakwa gịnị ka ego ndewo ebe bụrụla ọrụ retired now Ford Mark Nigeria Limited the director of Igwe Nofija Clifford so arụm with him ihe m jiri ọ with him retired all due to onye ama m ya mgbe anyị nọ n'ugwu Hausa anyị nọ na Kaduna so it happened that na Chineke buliri elu ya wee chọwa maka m because our relation ejikwa afa mụ na ebula ọfụma na Kaduna ya bịa nwee construction company tụwa maka mụ bịakwa deliver so ya dị egochikwa oge ọ na-agba ọfala agakwa m de ya were ya maka elu nye m ihe niile o nyere mekwe m lọdụ mma zụkwa ụmụaka m ọfụma so eji aha ka ego good legacy eji aha ka ego jogbu mee ihe mama ịmala eju aha ka ego eji afa onye nwere eji aha ala aga olihi maka nwa ejigbo ahụ ide agala ihu ụmụaka ụmụ ihe anya ya sị ama m na gị mma m na gị nna gị mere mma ma o nyere m aka mgbe dị otu a like a lot of people m nyere aka ọ dịkwa ahụ m n'ụzọ ha akwụsị moto nyere m aka si m papa kwụsị ọmụa nyere wuya maka ihe ole ọ sịrị maka ihe dị otu a m mere ya mgbe ọ lọ skuul ọ ya bụ o ji gochiri eji aha ka ego ọ bụla mmejọrọ ha ma mmadụ ala enyere m any gift ihe na-egosi n'ezi afa ka ego ọ karịrị akarị kọwaba ka ọhaneze ghọta nke izizi o nwego mgbe asidenti mee na gbuo ebe amara onye ọ bụ mana ego niile o ji onye ahụ moto ọ mmadụ onye mgbu a wetara ego a jide emechakwa mgbe a bịaliziri iburu ozu ọpụtasị nekwa ego ndị onye ala so o gosiri na ezi afa ka ego o nwego mgbe nwanne m nwoke jere ịmụ ọrụ o were ego o ji amụ ọrụ bịa nye m ọ ga-eji gba laịsensị ma ọ mụchaa edobere m ego a for 1 year ọ mụchaa driving license ọ mụchaa driving chọọ ịgba laịsensị bịa jụọ m ego a were ya nye were jee gbata laịsensị o ji na-arụkwa anya moto maka so ihe na-egosi n'eziokwu ka ego karịrị akarị n'ezi afa ka ego n'ezi afa ka ego karịrị mana ka njedebe deme chịkọta okwu onye bụ onye Igbo si n'ezi afa akaghị ego ekwughị eziokwu ezi aha ka ego o nweghị onye nyere aka taa ya dolela mechi na-echezọ mana onye imere ji ihe o nweghị ebe ọ hụrụ ihu ya na-adụ mma n'ebe ị nọ o nweghị ihe imelu na-adụ eme ezi aha ka ego sambe ihe nke